Umuakwukwo na-aga akwụkwọ na mpaghara South East na Mahadum dị iche iche dị na nke steeti a ga-enwenwu ike inweta ego mgbazinye Nigeria Education Loan Fund. Onye jọkwa Senior Special Assistant nyere onye isi ala anyị bụ Bola Tinubu n'ihe gbasatara mmekọrịta obodo na ibe ya na South East Buriakụ Chioma Nweze mere ka mata nke a na South East Citizens Assembly enwere na ASUU Secretariat Unizik Ọka. Onye ntakọ anyị bụ Ngozi Obileri wetara anyị akụkọ a. Ka ọ na-agwazi ụmụ akwụkwọ mahadum ahụ bụ ndị akpọtara na ụlọ mahadum dịgasị iche iche dị na Anambra steeti ka Oriakụ Nweze kọwara na oge erugo oge ndị Igbo ga-ebido na-esonye na atụmatụ niile onye isi ala bụ President Tinubu wepụtara iji wee hụ na ahụhụ ndị Naịjirịa na-ata maka mwepụ ewepụrụ mgbazinye ego dị na mmanụ petrol belatara. Gọvanọ Soludo bụ onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ odeakwụkwọ kpụtọrọkpụ nke ụlọ ọrụ odeakwụkwọ nke gọọmenti steeti a bụ Dọkịnta Nwabufo Nwankwọ ka ọ na-eto onye isi ala bụ President Tinubu maka atụmatụ dịgasị iche iche o wepụtara iji wee hụ na ntaramahụhụ benatara bụ nke ọ kọwara na ọ gbasoro ụkwụ nyegara otu gọvanọ Soludo si wee nye ịgụ akwụkwọ n'efu bido na ọta akara wee ruo n'ogo sekọndịrị. Kọwakwa na ya bụ atụmatụ mgbazinye ego nke a ga-enye ndị nọ na mahadum nke gọọmenti etiti tụpụtara n'atụmatụ ga-eme ka ọ ghara inwe nwatakịrị ọbụla agaghịzi akwụkwọ n'obodo Naịjirịa. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.